Silence jealousy lelalika ọgbara na-ekwu ka ebe ahụ na-ekwu nsọpụrụ gị ọnụ is a waste of time. Welcome to Igbo class 109. Ị hụkwala achọdụ m n'abalị mmadụ etikishiwa. Oh, there's what? There's what in the room? Njideka, ọ wụ oke. Oke nọ n'ime ụlọ. E nwere oke nọ n'ime oke gbagharịwa n'ime ụlọ. Afụkwala n'ezi gabịa sị m, "Oh, Obianuju, come and see lizard." Shi na ole ekwen. Kpọkwanị ka ehe gịnị? Aboki, ọ wụ ngwere maọkwa alịka. Ọbara gị n'isi ngwere maọkwa alịka. Ekwele mmerụkwa gị ahụ n'ekeresimesi ewu. Nwekwara agama lizard. Ya wụ ka na-akpọ okicha. Ka isi ọbara ọbara. Ọ na-akpọ ya okicha agama lizard. Okicha agama lizard. Okicha. Ka nnọọ. Oh, squirrels are running around. Gịnị? Kpọrọ ya squirrel gịnị? Ndị ọzọ e mewere akụta hịọwafụgo ọnụ. Ọ wụ ọsa. Osisi niile ebe ọsa gbacha niile, ọsa gbagharịacha ebe niile. Ọ wụ ọsa. Ọ wụ squirrel. Gịnị onye made that one? With that, we have come to the end of our class today, and I hope you learned something today. If you have other things you want to learn, ask me in the comment section.